Ndewonu ndị ọma, anyị abịakwala ọzọ. I nee anya, ị ga-ahụ na m na-etinye ji n'ime mmiri akwụ ahụ. Ahapụrụ m ya, o wee gbalichasịa nke ọma. I lee anya ebe, ị ga-ahụ na ọ gbalichaala. M wee bịazie tinyezie ose na crayfish m. Tinyechasịa ose na crayfish m, wee bịa n'anya hụ na ọ rọrọ alọ. M wee sị mba, ka m wee ya mmiri anụ. M wee wee ya mmiri anụ. Ana m etinyekwa mmiri anụ m o, wee tinye Maggi m ji esi nri. Etinyechara m Maggi, wee hapụtụ ya, wee tinyezie azụ m, azụ ọkpọ nkụ na nke amịrị amị, wee bịa tinyezie ogiri isi. Ihe ogiri a na-ekpo, e ha na-ekpochi ike. M wee bịa kụnyezie anụ m ji esi nri, tichasịzie anụ m ji esi nri. Nri a wee na-ekpo. Ihe ọ na-ekpogodo ebe a adịghị mma, ọ na-ekpo rie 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 ozugbo. N'ebe a, ekego m ya eke maka na m chọrọ itinye onugbo, wee wunyezie akwụkwọ ụzịza ya na akwụkwọ ọha. I nee anya, ịhụ na akwụkwọ ọha ka m na-etinye. Nwanne, ili ofe a, hey, ị ga-atabi mkpụrụ aka gị, maka na ofe a atọ ka ị gaghị amadị ihe dị iche. Ị gaghị amadị na ọ bụ ji ka eji wee sie ya. Sie ya na be gị ka ị gwa m. Ndewonu.